nwanne ọ dị ka mgbe anyị nọ n'Ọnịcha o nwere nwa Ọnịcha nna aja achọjebe mgbe ahụ ọyị nwoke nchọjọ the boy enweta dimkpa ya ọ gbara dimkpa nchọjọ otu a odulu m anyị jee n'ime ogbe anyị je nọ n'ime ogbe na-anara ikuku mana emecha wee chọpụta na afa the guy bụ Charles kịta na-aba mba ma ọ na-eme argument na ọchị ịnụ ọgụ o nwere one small boy ya agbapụta the boy nwere ike ịdị ebe 12 years the boy gafeta otu a si onye ọbụla n'ọnwa ya Charles a n'ọnwa ya Charles na-emekwa argument ọfụ the boy ozugbo o mechie ọnụ anakọta nwee si ya Charles ka ị mee eme ị na-atụ obere nwa egwu na igodo small boy ị na-atụ egwu Charles nchelu ka the boy pụọ ka ọ gwa m after the small boy bụ onye echi so the boy apụọ Charles sị m ọkwa onye echi nsị agha ọsị m ọkwa onye echi nsị agha ọsị m ịma na nna onye echi bụ 419 tupu nna ya ejesi n'azụ gwuo nna m wayo ife nna ya na-alụ n'Ọnịcha aba bụ eme ojesi n'azụ lesi ndị gọọmenti anyị mmadụ nwanne m nwafụkụzi the boy na nwayọ It's a boy, Sanke FM, as I'm all the way from Los Angeles, California, USA.